smile on me, butterflies in my belly, Obina summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, you know they carry me, they play. Obina Samo, Ideme Obina Samo. Obina Samo, Ideme Obina Samo. Jesus, Ideme Obina Samo. Obina Samo, Obina Samo, Obina Samo, Ideme Obina Samo. Jesus. Because of Jesus, I've got joy overflowing, unlimited favor, peace like a river in my soul. Because of Jesus Christ, I've got joy overflowing, unlimited favor, peace like a river in my soul. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly, Obina Samo, Ideme Obina. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly, butterflies, Obina Samo, Ideme Obina.
gonna follow you to go. Anywhere you lead me, I go go. Jesus, my life is for your glory, your glory. She did do more, she did do more, she did do more. Taking me higher, Jesus, you never leave me, don't forsake me. She did do more, do more, do more, do more, do more. You're taking me higher, Jesus. My life is for your glory, your glory. You make the little things I do be like saying I'm beating. Oh, your praise makes a difference, just they embarrass me. Oh, I like it. Oh, I like the way you they lead me. Oh, promotion everywhere, contract everywhere, empty money everywhere. Cause you they lead me every day. I say I like it. Oh, I like the way you they lead me. Except you build a house, the builder built in vain. Me, I go follow you to go. Anywhere you lead me, I go go. Jesus, Alexander. my life is for your glory. Hey, on Diego. On Diego. You make the little things I do be like saying I'm beating. Oh, your grace makes a difference, nothing embarrass me. Oh, I like it. Oh, I like the way you they lead me. Oh, So you do go nine on the go. And you're going high on we have. I want we have any one. It's common and I have. Come on out. Say to a guy, no, say to a guy, no. Do you need the email? In the sand.
Igbo. Igbodon, ndị enyi m nwoke bụ ndị klọb bịara ndị aerobik chọrọ ịkwanye ndị ugwu ikpeazụ bide na ndụ Jizọs na Amen. Olha a canalha. Olha a Hello. Hello. Camera on the Nabata. Okay. I did like 1 night. I see I can go. Okay, no. What family? What family? I raise a family. Okay. Igbodon, ndị ọgọ bụrụ oke ka ọzọ famili ya ebiga ka akwanyere ugwu ikpeazụ a sị ndị ego Audience in God's one for Jesu. Ekene Maria, Jutana Gracio, Stable one on Yaragi.
ịdị ngọzi na-esi ikpọrọ niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu ekele Maria site na Jesu osebe ụwa nọnyere gị ịdị ngọzi na-esi ikpọrọ niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu ekele Maria site na Jesu osebe ụwa nọnyere gị ịdị ngọzi na-esi ikpọrọ niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu Engr Maria Chukwunonso gracious everyone nọnyere gị ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dịghị ngọzi nwa afọ ibu Jesu yabama ntịnta ihe ọkịta ekele Engr Maria Chukwunonso gracious everyone nọnyere gị ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dịghị ngọzi nwa afọ ibu ndị Chimeleze ejikere Ibenabo Oraukwu Okoye Igbodon before n'ime anyị and one of our executive treasurer so anyị bịa tata si na abịa gbuo ya akwa anyị bịa si anya kere Kendo no biko. Sisters Fellowship International. Ke kunya simetuta. Estates. Ke kunya simetuta. The wife is our vice president. Anyị na-asị ya jee nke ọma zuru ike n'ime onye nwanyị ụdịrị ọnwa adịesikwula ọsọ n'ezinụlọ n'aha Jizọs. Amen. Hello? Nke ụmụnne ya abata ebuo ya akwa ka o jee nke ọma ọ ga-analụ ọnalụgo ụtọ obi niile onye ọ na-esere ya na ya nne ma nwanne ya ụmụnne gị ala ndị ya ka egbuola akwa ka i wee narụwe n'ala eze akwa anyị ga-eji nalụ n'ala eze nwere ife ga-ego odu ihe abụ oke onye mkpọrọ nke ọ na-eje ihe anọ n'aka Chukwu n'ebe ya nọ na-ekpetara anyị ekpere ebe na nsogbu adọ so Igbodon jee ije gị nke ọma jee ọfụ ọzọ anyị na-arịa mana ọ bụrụkwa mmadụ mere gị ihe a ga-eso meri ya ebere nye ya ezumike ji ọbụ odi nwere m ga-eso meri ya ebere n'afa nna Igbodon ụmụada Chineke ya ebuga akwa ha wee sị gị jee nke ọma so ka mkpụrụ obi wee fi ike na ndụ Papa family Louis Oka, Louis Oka. Ke kunna no so simetuta. I bụ nwa dị. Ke fun bia ime, ke fun na. Abi bụ nwanne anyị nwoke ahụ. No.
ndị na-abatawo? Kefu na-abịa eme? Kefu na-abịa eme? Unu na-abịa igbu akwa? Ka nsi aje nke ọma ọkwa? Nonso Madiana, because you mentioned why they are. I'm a cock at it, my own on my network. We have to Munegi. And so what they are Chineke question. It has pleased the Almighty in His unbounded wisdom to remove you from the troubles and cares of this transitory world. Therefore, to sever the ties that bind us with you, may we who survive you in anticipation of our own approaching and become more strongly cemented in the ties of union and friendship. The Almighty God in His last grand tribunal extend His mercy towards you and also to all of us. May you be found worthy to receive the mark of God's approval and become a perfect soul in that immortal temple. That house, not made with hands, eternally in the heavens. In Christ Jesus' name we have prayed. Nonso Igbodon, ndị nna gị ochie ikwu nne gị abịa igbu gị akwa ka e wee sị gị jee nke ọma ka ị naruo n'udo n'ebe ahụ anyị niile na-atụ anya in Jesus' name. Nonso kuchie ma mosquito mangu na oyi Ijeọma.
na-adọgbu onwe ha n'ọrụ na ndị ebukwara ibu dị arụ mụ onwe m ga-eme ka unu zuru ike. Ekele dịrị Chineke na nna nke onye nwe anyị Jesu Kristi bụ nna nke ebere na Chineke na-enye nkasi obi niile, n'ihi na ọ bụ Chineke nke na-akasi anyị obi na mkpagbu anyị, ka anyị wee nwee ike site na nkasi obi ahụ o nyere anyị kasie ndị ozi obi n'ime mkpagbu ọbụla dịrị ha. Amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Thursday nke dị n'izu ọnwụ ya metụtara obi bido na nwunye ya, ụmụ ya, ụmụnne ya, mama ya, ndị ọgọ, ndị enyi, ndị ya na ya gụkọrọ akwụkwọ, na ndị niile ọnwụ ya metụtara. Ọnwụ n'anya mmadụ anyị ga-asị hei, ọ bụrụ na Chukwu were ka ọ ga-esi n'elu, mana ọ na nghọta nke mmadụ ọ bịa nwụrụkwazị ọnwụ na-enwekwa mwute maka na ọka etesụrọpụ aka elder brother ya nwere. O wee wuru na n'ebe mmadụ nọ ọnwụ mwute na ọnwụ na-afụ ụfụ n'obi, mana n'ebe Chukwu nọ ọ uche Chukwu mere dịka anyị si ekwu oge ọbụla. Ife megide onye bụ onye otu Kristi wee rapụ na abụrụ uche Chineke. Anyị ama mkpa Chukwu ebe anyị bịara ka anyị kelee Chukwu n'ịdị mma ya na mkpụrụsi ike ya na-ebelaga n'isi nwanne anyị nwoke. Anyị ajọzie ya ka o nyelu ndị niile ọnwụ ya metụtara aka amara, nye ha amamife, nyefee obi siri ike nke ha ga-eji wee nabata ọnọdụ anụnwa, nwekwa ike bili ndụ na-aga. N'ebe anyị nọ ọ bụkazi ohere ka Chukwu na-enye anyị abịadapụkwa ọfụma na anyị nọ na Lent, oge eji eche echiche, oge mmadụ ji atụle uche gbasara ndụ anụnwa. Chukwu na-enye anyị ohere ka anyị chewekwa echiche ọzọ gbasara ndụ, gbasara ife anyị nwere ike ịkpọ na mmadụ amara oge Chukwu ga-akpụ ya, na mmadụ amara ife echi ga-enye. We can only plan and arrange and imagine and prepare, believing that tomorrow is going to favor us. But ultimately, all Chukwu ma wunye anyị malata aka malechi anyị. Anyị na-ayọ Chukwu ka o nyere anyị aka ka anyị bie ndụ dị mma, ka anyị bie ndụ ga-amasị ya. N'ikpeazụ anyị na-echeta ezinụlọ be ndị bụ Okoye bụ atụ na-ayọ Chukwu
n'isi ndị ka fọrọnụ ka Chukwu werezielu aja oke aja dị mkpa na-aba anụ ma achụrụ in less than 1 year were mezie ebele kwuo okwu ọfụ n'ezinụlọ ka okwu afọ bụrụ okwu ahụike ka okwu afọ bụrụ okwu agamnihu ka okwu afọ bụrụ okwu udo na ịdịkọ n'otu ka mgbakọ ọzọ anyị ga-agbakọ ebe a bụrụ ife ọṅụ na ife aṅụrị rụnata isi ka itie n'obi gị ayọ ndị ọzọ Kyrie eleison, Hippocampus Deus, Edemesis peccatis nostris, Perducat nos ad vitam aeternam. Kani rio ariro. Onye nwe anyị, ọ dịrị gị igosi ebere na mgbaghara mmehie. Anyị ji obi umeala arịọ maka mkpụrụ obi nwa odibo gị Engr Chukwunonso Okoye, onye iso n'ụwa nke akpọrọ. Ahapụkwana ya n'aka onye iro, echefukwana ya ebe ma tie iwu ka ndị mmụọ ozi gị nara ya dubata ya n'ụlọ anyị nke dị na Paradise, ebe ọ tụkwasara nchekwube ya niile na gị. Biko ekpena ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ ma kpọbata ya na aṅụrị nke dị ebe n'eluigwe. Anyị rịọrọ nke a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụwa niile. Reading. The reading from the book of Prophet Isaiah 26 from 6 to 9. On this mountain, the Lord of hosts will prepare for all people a banquet of rich food, a banquet of the richest food and wine. On this mountain, he will remove the mourning veil, covering all the peoples, and the shred, enwrapping all nations. He will destroy death forever. The Lord will wipe away the tears from every sheet. For the Lord has said so. That day it will be said, see, this is our God in whom we hope for salvation. The Lord is the one in whom we hope. We exult and we rejoice that he has saved us. This is the word of the Lord.
isi ọma. N'ezie, ha nwere isi ọma mmụọ nsọ na-ekwu, n'ihi na ha ga-esi n'ọrụ ha zuru ike, n'ihi na ezi omume ha na-eso ha. Okwu nke usoro ụwa. Onye anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ahụ si n'oziọma dị nsọ nke Matiu dere. Matiu isi nke 11 amaokwu nke 5 ruo na nke 30. Jesu ji oke olu kpee ekpere sị, ekele dịrị gị nna onye nwe igwe n'ala, n'ihi na izotere ndị oke amamihe eziokwu ahụ ma kpughere ya ụmụ ntakịrị. Nna, ọ tọrọ gị ụtọ ime ya n'ụzọ dị otu a. Nna m enyefeela m ihe niile n'aka. O nweghị onye maara ọkpara ahụ ma ọ bụghị nna. O nweghịkwa onye maara nna ahụ ma ọ bụghị ọkpara na ndị ọkpara chọrọ igosi ya. Bịakwutenụ unu niile ndị ike gwụrụ ibu ibu arụ ebukwasara ha. Aga m enyekwa unu ezumike. Soro unu ụzọ m, matakwa na ihe site n'aka m, n'ihi na adị m nwayọọ dịkwa obi umeala. Unu ga-achọtakwara mkpụrụ obi unu ezumike, n'ihi na ụzọ m dị mfe, ibu ga-ebokwasị unu akpịkwa arụ. Oziọma goes everywhere. Guys, nos manca nota bola kento. Ga-enwenwu ike site n'ekpere na ime ọgọ na ncheta wee gbanwee ọnọdụ onye otufa nwugoro anwụ ebe ọbụla ọ nọ na ka ọnọdụ ya ka mma. Onye ka iji gbakọọ eri ụnyaa, indeed eri nwanne anyị ji nwere ebukuri emas n'akara emas, then publicly bịazie eri ụnyaa mee vigil mass as a preparatory ground for idonye na anyị tata iwe na-akakwazi maasị ikpeazụ, so to speak, ọ ga-anọ na mmụọ maka na onye nwụrụ anwụ anwụrụ anwụ. Onye nwụrụ anwụ emerụ gịnị? Anwụrụ anwụ. Ọnwụ abụrụ mbibi, ọnwụ abụrụ the end of life. No, it is a change of life. They are radically two different things. Obe mgbe anyị na-anya katikizm na-asị gịnị bụ ọnwụ? Asị na ọnwụ bụ mmiri mkpụrụ obi na-emiri na-arụ gara n'iru Chukwu. Ọnwụ bụ separation of body and the spirit, such that the spirit leaves the body. John chapter 6 verse 63 forward, it take your place. Now, the flesh has nothing to offer. It is the spirit that gives life. So once that spirit that gives life separates from that flesh that has nothing to offer, that flesh returns to what it is without the spirit.
aja na ntụ. In fact, the mystery, the theology of Ash Wednesday is rooted on this. Na ọ bụ na a ga-asị na ọka batara n'eluigwe na Chukwu bikozie nekwasị aja nekwasị ebere nekwasị ife niile ha na-eme anya ma eli ebere na ezumike ebere. That is why iso kamasị the most important thing onye otu Kristi ga-emere nwanne ya. Often we don't seem to understand it. Ekwuru na akwamozu, we attach more importance to other things except mass. Unfortunately, we forget. No, also mass have what we have come to do for him. Any other thing we've come to do is for our culture, is for our conviviality or friendship. But in Kogi spiritually, is this Holy Eucharist. Every other one, and amazing affair, is behind him as far as he's concerned. Onyebu Chukwunonso Alexander, I don't know him. You know him, most of you. The wife, the children, most of you never. Everybody has a story to tell about him. Everybody has an image of who he believes Chukwunonso is. I tell you, whatever image you have that is wonderful, imitate that image. Whatever image about him you have that is not wonderful, discard it. We've not come to praise him, we've come to mourn him. But in mourning him, we remember things he did well. And we thank God for that wonder. And in mourning him too, we remember things he didn't do well. And we pray to God to forgive and heal and welcome him into his paradise. Believe it or not, accept it or not. Alexander, few months ago, I saw how he was struggling. He was sick. He was struggling to be a man, but he was dying. I was with him. This is not the Nonso he used to know. He goes off out of he's playing the role of now the next big brother. And so, my dear friends, for everything we spent, people spent money to save his life. People put in effort to save his life. He wanted to live by every means. For these sacrifices we made, they are not in vain. For every single one naira I put to save his life is recorded in the book of life. There will be a reward for all these. Not in the life after. That reward begins here. Look for a life to impact. No matter how difficult it is, a lot of people are suffering, my brothers and sisters. People go through hell now. A lot of people are almost dead, but they are living. They are walking. Never miss an opportunity to help people. This vibrant, jolly fellow. This young man, I forgot him this CKC now. I forgot him this uniform, man of CKC uniform. But probably he was one of you. This man who went almost to the best school, because CKC is one of the best schools, who got the best training, had dreams, like I said yesterday, had visions of what he wanted he would do for his 4 children, what he will do for his lovely wife, great things he will do. They are all contained in this box. The only thing we remember, hey, Chukwunonso, is the good things he did. If Chukwunonso is a billionaire, is not important now. If Chukwunonso is connected, not Charles Ogama is not. Maka ndị na-eru uju ka ha ghara iche echiche taa, ka ha ghara iche echiche maka ọchịchịrị nke ọnwụ, kama ka ha na-eche maka ihe nke mbilite n'ọnwụ, na-akesi onwe ha obi na nchekwube nke n'otu ụbọchị na ha ga-ezute nwanne ha ọzọ. Ndị mere Chineke gbara
ọzọ ga nọ na nsogbu dị iche iche. Ka Jesu Kristo onye jupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ gosi ihe ọma n'ime Kristo. Nye ha ntọhapụ na njọ ha, bịa nabata ha n'alaeze nke udo n'otuto ya. Biko nara aja anyị na-ehunyere gị maka nwa odibo gị Chukwunonso Okoye. Biko nye ya nwụrụ ebighị ebi n'ala ndị dị ndụ. Anyị na-arịọzi ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị na onye ruru. Welitenụ obi unu elu. Ka anyị nyenụ dị nwelu Chukwu anyị ekele. Ịdị nsọ ezie dị nwelu bụrụ isi iyi nke adịmasị ọbụla. Ya mere anyị na-arịọ ka i doo onyinye ndị a nsọ site n'ikukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye mgbe o kwetara ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye gị ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, nara anụ nke ya rienu ya unu niile, nke abụ ahụ nke a ga-edunye maka unu. Otu ahụ kwa ka o siri mee mgbe erichara nri anyasị. O buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imeri ime mmadụ, ka e were gbaghara njọ gị na-emenụ nke a na ncheta nke site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa tụ ụwa niile. Amen. Nwunye na ụmụ ya.
Lee Jesu Kristi onye bụ mbilite n'ọnwụ na ndụ, na-enwe atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị na ndụ ebighị ebi. Ọ bụ n'ime gị ka anyị na-enwe ezumike. Mgbe anyị rụchara ọrụ nke ndụ anyị n'ụwa, biko nye anyị ezumike ebighị ebi. Ka anyị rịọ arịrịọ. Chineke dị ebere, anyị bụ ndị natara sakramenti nke nzọpụta na-arịọ maka nwa odibo gị na nwanne anyị Engr Chukwunonso Okoye. Ị gụnyere ya na ndị bụ ụmụ gị mgbe ọ nọ n'ụwa site na mmiri Chukwu. Ugbu a, ebe ọ hapụgoro ụwa nke a, mee ka ebere nke ịhụnanya gị gụnye ya n'ọgbakọ ndị nsọ gị na alaeze n'igwe. Anyị rụrụ nke a site na Kristi onye nwe anyị. Ka anyị nọla nọ nso ma ọ bụ nwunye ya metụtara, anyị na-anabata unu na nsọ n'obodo ọma Ibenabo. Anyị na-anabatazi ndị business partners afụgo m ndị CKC Primus Intervalus. Yes, I remember CKC because I know now Father Tabo, my very good father, was a long principal for in a CKC for a long time. So many people call Zuputalo. So CKC, I know as the first among equals as far as secondary school knowledge. CKC Gachazie, BMGS, Anabatakwazi,
ndị ọzọ niile ndị ebe dị iche iche wee bịa, ndị Oraukwu, ndị ọgọ anyị, ndị sebe dị iche iche, anyị na-anabata unu. Ndị kwaya anyị nabatara unu bụ unu na-ayọzi ofu onye n'ime ndị be Okoye Ogbuatu ka ọ bịa kenezie ndị mmadụ. Otu o si wee debe ụbọchị taata, na-ekene fada n'ụlọ anyị n'isi ome, na-ekene ọla ndị mmadụ maka ịbịa kwanyere nwanne m ugwu ikpeazụ. Ọ ga-adịrị na onye ọbụla na mma. Ugwu onye ọbụla ji wee bịa ebe a, nke onye ji wee na ya aka mma. So daalụ m. Site n'okwukwe anyị na Kristi, anyị ji nsọpụrụ na-ebute ahụ nwanne anyị Engr Chukwunonso Okoye na-adịghị ike mmadụ. N'ihi ya ka anyị jiri unu umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị n'ọnọdụ ndị nsọ na nke ndị niile kwere gara aga, ka o gosi ebere n'ikpe ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye jiri ọnwụ gbapụta, na onye ahụ goro ugwu oji, onye mere ka ya na nna dịkwa na mma ọzọ, na onye bụkwara n'ụba aka nri nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ eze ahụ dị ebighị ebi, na aṅụrị nke na-enweghị ngwụcha, na mmekọ nke ndị nsọ niile. Anyị na-ekpere gị n'ihi ihe ọma niile nke ijiri gọzie nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama anyị ji amata obi ọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, biko were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ. Kpọghere nwa odibo gị ọnụ ụzọ paradaịs. Nyekwara anyị aka, anyị ka nọ n'ụwa, ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji uche Kristi. N'otu aka ahụ ka anyị na nwanne anyị ga-esi nọnyere gị oge niile. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Engr Chukwunonso. Ka n'azụ bụ ihe dị ebi n'eluigwe. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Ebe ọ masịrị gị ịkpọrọkwa nwanne anyị, anyị na-adọnye ahụ ya n'ala ka ọ laghachi ebe o si wee pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụ onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee ihe ahụ nke ya bụsiri. N'ihi nke anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka o binye ọzọ na mbọsị. Ekele uche gị dị na ebe dogoro ya n'enu ya, tinye mee ka ọ daa n'enu ya. Ọsọ ọ banye n'enu ya, nche ọ dị mma gawa, ọ dị mma nwe ịnọchiri anyị izu. N'ebe a kedu ndị na-ekwudo okwu? Ka anyị kpee ekpere maka nwanne anyị, ka anyị rịọ oji nwere anyị Jesu Kristi
onye kwuru si mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla kwere na ma ọbụla dị ma asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ onye ọbụla nke dị ndụ kwerekwa na m agaghị anwụ ma ọlị di nwenụ m ịgbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarus kasị anyị obi ma hichaa anyị anya mmiri anyị arịọ gị Kristi Chedu ide enweta ihe ahụ kedu ụmụ ya Chedu bịa n'ebe nsogbu adịghị Uche Chedu ụmụ ya na-etiri aja ụmụ ya etiri aja ụmụ ya etiri aja ụmụnne ya kedu ọsọ sebela dị ya ụmụnne ya ka a nọ si na Madam, Jesus' name, amen. Bye bye. May his souls and the souls of faithful departed through the mercy of God rest in peace. Site na ekpere na ezi ọrụ nke nna anyị dị nsọ ka Chukwu jikere ire gọzie ma chekwado unu ọzọ n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka mkpụrụ obi Alexander Chukwunonso Okoye na mkpụrụ obi ndị niile kwere gara aga. Ka mkpụrụ obi fazulu ekele ndokwa. Now akwamozu will start now. CMO Kristi bụ onye ndu anyị. Over to you, sir. Chukwuma Okachukwu.
Ndị ya afọ maka ya bepụtasịa na mee eprezentị jori unu. Daalụ nụ. Ekerekwara mmadụ taa. Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma mma zuru arụ ume? Kedu ihe ga-emere Chineke odogbuna n'isi ime? Ọ bụ onye ga-akọ mmesoma Chineke abụ ọma ka ijiri bịa n'iru gị Chineke m abụ otuto ka ijiri bịa n'iru gị Nwa na ya eze